ndidi goli asịrị na agwọ onye na-ama ọgwa nne m na onye ji ọgwa na-egwu nwa anya n'ọbịa n'ọkwadịdị ike ka awụrụ wee jee wee malụ oji ebe na bụ ọ na-egwu a na-agụlụ na n'akụkụ ụmụnne m na ọ na-egbulu na nkịtị ọ nọrọ ụlọ wetu mmadụ a na-egwu ibe nwa na oji ga-amalị ya bụ onye maka na ụzọ ụka na-anọ wee gbuo eze na demmeli goro demmeli ibe nwa agbụgbọ ekene mmanwụ ka anyị ji wee bịa injinia Bamba nyamu ụgbọ ọbụla ya na-ebe amala egwu agbabie ka ije n'obosi ka nje sụtọ imo onye ka anyị na-egwu eze na-abụ nwa ka mma ọganyala kwụlụnụ ibe omela bụrụ ọtọ chikeoke bịanyere m eze na-abụ nwa ka mma gwagwana kalabụ n'obosi eze na-abụ nwa ka mma idi ya kụ na-etigbu ilo eze na-abụ nwa ka mma gwagwana ezomọgọ niile eze na-abụ nwa ka mma atakata agbọ na ide mmiri eze na-abụ nwa ka mma ide mmiri north and south eze na-abụ nwa ka mma ọganyala kwụlụnụ ibe omela bụrụ ọtọ agwa dị nji na-agwa n'ọba ọgwa dị mmanwụ na-agwa ọgwụ ọzọ nwe mgbagwa abụọ oge na-egbula egwu onye mgbagwa abụọ egbulu m ịgba mmamụ wee jeba ịgba mmamụ ka nji wee naba n'obosi ka ndị obodo chief onye ọ ga-adịle mma chief chukwu ucheoke dizaya obienu ọgwa na eze nna n'obosi niile ogwu ndị baba chiri echichi wee chi onye idi akụ na-etigbu ilo ọgwụ na ọkala ọgwụ na ide mmiri north and south ya gbaa ndị igbo ọdụ gị ya sana n'obosi niile nwoke ka ikpe na-etili nnekwu mmadụ bụ ọkụ iri nọ ụbọchị nwere mmadụ ofu nwa n'ụgbọala eze na-abụ nwa ka mma ọganyala kwụlụnụ ibe omela bụrụ ọtọ kịtịkị na jabe ga-agba eze na-abụ nwa ka mma azụ ụgbọ na mma ụda mmiri eze na-abụ nwa ka mma eze ọmụọgụ n'igbo niile eze na-abụ nwa ka mma atakata afọ na Lagos wee eze na-abụ nwa ka mma eze na bịa nwere ugo eze na-abụ nwa ka mma nnekwu mmadụ amakakwa mma eze na-abụ nwa ka mma ọganyala kwụlụnụ ibe omela bụrụ ọtọ ịgba ozo kedu na onye mụrụ eze na a na-ekwu ọ bụ late chief Benson ọnwụlọ ọzọ asịdị anya obienu onye mụrụ oke mmanwụ onye mụrụ kpakpando obi n'igwe eze na n'obosi niile nne ya jere ọnụnụ nwanyị wee jebe na Nnewi ọgwa na Nnewi ka o jere ọnụnụ nwanyị n'ọbụ ụlọ na Nnewi chi ka o jere ọnụnụ ya bụ nwanyị mma ọgwụle na ngwulube ndị be ekwe mmụọ ọgwa na
ka o ji lọ nnụnụ nwanyị ebe nwa ka o ji nụta chief Mrs. Esther nwanyị mma ọkwado nwe kwa mmụọ owedo Lesta naba n'ime obodo ba n'Obosi ide mmiri n'ọdụ ndị Anambra ebe nwakaba telegwa mmụọ ọmụmụ Chukwu ji ụmụ ise wee gozie Sita ọkwado mgbe ji mesịa ikpeazụ Chukwu wee zite onye nzọpụta nwoke mmanwụ anyị na-etila aligo eze na n'Obosi niile onye ka nne na nna ji kwọnya Desaya ebe achọla achọ ka m na-ekwu anụmaka ịmawa ọlụ mbọsi bụrụ ugbo oge agụ na-etigbu ilo na-eje akwụkwọ nnaba ọnwụlọ ozo asịdị anya wee nwụrụ ya ndị a na-eke wee bịa lụlụ Chukwu ji oke wee zụba nwa onye nwale nwaanyị ọba na mbido izizi gaziri ọgbụgba gwụna agwụna tabi n'ilu Chijioke abụla ọga eze na abụla ọga ije amala sem ọyọ eze na bịa yele mụ ofu nwa nji wee mmanụ Obosi eze na-abụ nwa ka nwa ọganyala kwụlụ nọ igwe omela kwụlụ ọtọ ikuku na-ebu ọganaba eze na-abụ nwa ka nwa kpọmkpọ onyikonyi n'Obosi eze na-abụ nwa ka nwa nnukwu mmadụ anyị ji bili eze na-abụ nwa ka nwa eze ọgbọgọ n'Obosi eze na-abụ nwa ka nwa ndasi na-agbago n'ụlọ eze na-abụ nwa ka nwa Chijioke ego ya akaliwa eze na-abụ nwa ka nwa ike dị n'ụdị n'ụdị eze na-abụ nwa ka nwa yasesi gbanwee zana eze na-abụ nwa ka nwa ọganyala kwụlụ nọ igwe omela kwụlụ ọtọ nwa m Chief Chukwu ji oke Desaya Obienu eze na n'Obosi wọ́n mẹ̀jẹ̀lẹ̀ mẹ̀jẹ̀ wọ́n fọ́ọ̀mù wọn kọ́mpìnì nke aka ya a na-akpọ CJ Kata Water Merchandise Limited ya bụ CEO Woman of Merciful Genu Tanka and Industrial Fit and Yama Limited MD Wilberforce Quality Peter and Nero Dutch Range of Products Limited Wakasi Akasi Even one another Luba Ide Amala Sem Selebam Oyo Ije danda jele n'ugwu gili Wasena Ọkwa n'ebe ụlọ n'anya na Chijioke Desaya Obienu Wọbụ ezigbo onye nnọchite anya n'Obosi Ụkwala Ancient Kingdom na Baba ọzọ nwa mgbọgwụ n'ọgwụ ndị m na-ekwu ezigbo aba amaka oge ego ya ka Chukwudoke ji malụ mma n'ụlọ wefụla n'ama eze na n'Obosi edọrọ amaka mụ na-agba na nna mụ bụ dibịa ọzọ bụ dibịa egwu alụsị ka anyị na-eji Obosi ka anyị so eze na n'Obosi ọkwa
ọsọ nwa mgbagwo abụ ọkụ na-ekwu ọsọ na ọkwa n'ibe mụrụ n'anya maka na Chukwu ụjọ ka obi elu so n'ebe ji mmalụ obosi n'ụwa niile ọsọ nwa mgbagwo eke ntị agwala obosi agwa maka na na-echekwa nwa ọkụkọ oliabania ibe mụrụ n'anya n'ọnya ka mụ na-ekwu n'eze na bụ nnekwu nwa ọganyala kwuru nụ kịtịkpị na-achị ebe na-agba mkpọmkpụ ite ga-esi nkakwụ onye ọcha bịara ụwa n'oji ihe lụsi okwukwu ide omume nke bụrụ n'anya eze ọmọgọnọ ka e na-ekwulu nwa m Chukwu chọka obi elu akụ na-etikwa ilo n'ụbọchị ọganyala kwulu nọ ụmụ uwe ọ bụ na nwoke kpatasị ego oyibo na ọmụlụ nwa nwoke nwa na-azala ala ọkụ ya na-ekwu nke nwa nababa ndị mmụọ ya ka eze ala ji wee jebe Chukwu chọke akụ na-etikwa ilo n'ụbọchị niile ka o ji wee jebe ọrụ mba n'ogbu nka ebe nwa ka o ji wee kwudo ọmalịcha nwanyị a na-akpọ na Anita Ugochi ọ jere wee nụta ugogbo dị ya eji ahụ ụzọ mmasị ọrụ mba wee bịa Chukwu ji ọmụmụ wee gọziba a na-amalịba ama wepụ ụzọ wee tụlie ime wee mụta na ịdị ọbala a na-akpọ Israel Chijioke Kata ibe nwa bụ nwa Chukwu nyelie na mbido nna ya elugo onye ọma ọ mụrụ nwa nke abụọ wee mụta Paris Adaeze Kata ada na-elu ugwu anụ ọgwụ Adaeze na onye ọma ọ mụrụ nke ịtọ nwanne nwata nwoke okwu a na-akpọ Chamberlain Kata ọgwụ nwa mụrụ ọbụụ onyinye Chukwu ezuga na niile Anita nwanyị mma agwọ mụlụ ọmụmata ada n'isi ọrụ mba ọ ga-adịle gị mma n'isi ọrụ mba wejebe ụbọchị wee malụ m dị mma ọ ga-adịle gị mma ada ndị ọrụ mba niile Chijioke Disa ya kwulu n'ọgbọ obi enu usoro jebe Chijioke nnekwu mmadụ bịa n'ụlọ ịgbamụ dịka ịgba na-etili n'ụlọ onye mere ịgba ka ịgba na-etili amaozu a na-eje n'ụlọ na mmadụ ka kata bụ ụmụ ọzọ mkpọmkpọ nyekonye n'obosi ọ ga-ya lakwuru nọ injinia Akpamma nye m ụbọ amala ide selụba n'ọnya selụba ide ọmụ bụ ọzọ nwa mgbakwu abụọ ihe omume mgbakwu na-ekwenye nwa gị anọ m na Akpamma Recording Studio n'Ọka wee na-etili Ezeana n'Obosi egwu Chukwujoke Nwobienu ọ ga-abalị gị etose n'iyi Chijioke siri ka ndị ekene ndị oyi ya ndị fụrụ ya n'anya ma ndị ọ fụrụ n'anya amagbu na chi ebiba
iwe ka onye ọma ezi iwe ka dị tọdụ n'obosi igwe obosi bi ya eze azụ ụka n'obosi ọdabagidi igwe na-achụ ụkwala n'obosi kingdom niile Chijioke akụ na-etigbu ilo sili nkene gị n'ọgwọ na mmagụ na Chineviva akụ na-etigbu ilo nwasị m kene chief Chikozie Ọkafọ ọgwọ na Akwamia na Nnewi Akwamia na Nnewi ajụ egwu gburugburu ya bụ German Dawson Services Limited ndị ọma ịnọ na Kiliali na Forwarding eji nwale gị Akwamia na Nnewi CEO Golden Nugget Hotel and Suites ọdịdị na Nnewi na Nnedo eze nọsi nkene chief omezie Chukwura gọvanọ n'Obosi Ikemba ndị Obosi the powerful civilian oju na-eme ọgọ n'Igbo niile Ikemba ndị Obosi dejedalụ wọ́sí mú kẹ́lẹ́ chief engineer Ubemogwu egwu nkataku n'Obosi ogwu emechala ikpọ Babadi onye bụ CEO Gositafu Ụbana n'Enugu steeti ya ezigbote mmadụ n'Obosi bịa ezigbo mmadụ n'Obosi niile wọ́sí mú kẹ́lẹ́ Nze Bright Amara Mogemu Buti Mongani na South Africa Ijele n'Obosi Chairman Tagland Lodge and Garden Limited n'Obosi Yeza na Silimu Nkene Chinedu Obumusala Damblaka Junior Mulema na Kwaku n'Obosi Eze na Neke wasi mú kẹ́nẹ́ chief Ana Yonugwo Wonugwu Jega Ogwo mesịrị ofu mbosi na Nando London Ikenga ndị isi eke Chairman Director Golden East Gate Hotel and Suites na Muwodofin wọ́sí mú kẹ́mẹ́lẹ́ ya chief Ifedilichukwu Anes Nzagu wọ́pọ̀dọ̀ bẹ́lẹ̀ nwogwu na ẹ̀bágụ mbọ Nze Parkinson onye obeledu esusie bịanụla Igbo onye bụ CEO EUC Hotel and Suites na Muwodofin eze na-esi nkene chief Chigozie Franklin Agụsi ọnụ ọgwụ natali dike mma n'Eshia onye nwe ọnụ n'obi eziokwu n'Eshia nwamụ Franklin nwamụ udegwu na-ada ọ ga-adịle gị mma eze na n'Obosi akụ na-etigbu ilo wọ́sí mú kẹ́nẹ́ chief sa Ugochukwu Yelewis Siyeli Mkume n'Eshia onye bụ mayor n'obi eziokwu n'Eshia Siyeli Mkume ya ekene gị eze na-esi nkene high chief Stephen Okoye
onye benega mmili malago mmili malago onye benega wasi nkene chief nonso umechukwu Don Shababu onye bụ ọnwa ọmụmụ egwu na nnenyi ezigbote oyi akụ na-etikwa ilo eze na n'obosi chukwujeke nwa obienu eze ya akụ na-etikwa ilo ọkala akụ na ide mmiri wasi kene chifu uche ekwulue wogwoli ego n'ugo ego onye masị osumenyi wee bịa osumenyi n'unu nwere mmadụ na suleja ego nasịrị m nkene kisile ifeanyi ọnụ onye bụ chairman Obutes Ventures Nigeria Limited million wilo na China onye ọma ezigbote onye obosi nwanne akụ na-etigbu ilo eze na n'obosi akọghọli ikwu nna m eze na n'obosi eze na ka ejila amala wee nawa onye jeli igbo ka igbo na-ekwuru nwaanyị a na-ejela ọgụ eze na igbo a na-ejela ọgụ kolikoli kama nwaanyị ga-agba mmanwụ onye bụ obodo male mmanwụ ọ bụ na nwaanyị amale mmanwụ eze na obodo amale ndị egwu ọgwanye ndị egwu kasị mmanwụ sọsọ obiamumeli ọbụlụ mmanwụ ndeli ọgwa n'ọzọ ọdịbe ndị na-agwa ọdịbe ndị bandụ ọpa afrịka eze na malibi ga-emeli mụ ka nsoli ebe mụ na-egwu ebili lotakwa ngwa ikwele mụ nwa bọọdụ elu ọkala kwụ n'ite mmiri ebe egwu dịka n'ọbọ afachi dịka rụ eze na odogwu ekwuzigbo n'ala dịka ọ bụ ntu mmanwụ na-agwa ọgwanye mụ na-agwa agwa eze na dị ahịa elime ọkanya na-akwụlụ nnukwu mmadụ ka ọ bụrụ na-akpọ mkpọmkpọ iche eji eshi nkakwu ọgwanye dị bụ nwanne nwe nnukwu mmadụ amụrụ n'obosi ibe dị ka ya gọ na-amụ onye n'ụmụ ajada aka ị na-enyela elu n'igbo aka ya bụ ụwa jiwa gwuo n'anya akụkọ ga-eku ụwa na-akọ eze na bịa weli nke gị ose egwu ka ndị ama ọgọ mgbọdụ ka akata kwu ụmụ mmanwụ eze na bịa ka ime ọkwa n'ụzọ ụmụ mgbọgwụ ọbọ amụmosu dịla adịlị onye m ọmụmụ nye pụrụ nwa ya eze na ojide ya egwu n'oge eze na ụnaghị egwu na gị ọga ya na-akwụlụ Igbo mere akwụlụ ọtọ